Agege Entertainment. Power, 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 power. Omeleme. Ome magena mayaga o. Ome jongena joyaga. Onye mele mmanya bụ mmanya. Onye mele njọ ya bụ njọ. Ayọ na-ajọ ka njọ. Ayọ na-ajọ ka njọ. Eroli kọje bụlụ na ayọ na-ajọ ka njọ. N'onwere ofu nwaka a na-akpọ n'onye ebuchi, mana onye ebuchi bi ka mpụo. Nke a na-agba onye ka Chukwu, onye ka bi n'ime obodo anyị. Ọ mara ihe na-eme n'obodo. Onye buchi na lolo ugbo. Ọ na-akọnya ji, nọ na-akọnya akpụ. N'ọbụ n'ọpụta okporo, ọ na-eji egwu ụlọ onye ka nwanne m. Onye ka ngụ inyele nwa aka. Onye ka nọdụ onye ebu n'onye ebuchi ya. Eroliko ji buzi ya. Onye buchi gbata okporo. Ọ kpọrọ onye ka nwanne m. Na mụ chọrọ ebe m alarụ. Nke inye m uki. Onye kasa na-akpọchiri ụzọ akpọchi. Onye buchi isi ka o nweta iwe ka ọkụ ka nwa bụ ụzọ. Onye kekwechiri. Onye ka afụrụ ya n'anya. Edife ebuteli ya. N'akala ka onye buchi dịkwa mma. Onye buchi nwekwasị akwasị. Ọ bụ na ọ kwasị akwasị ya. Nne ba na-ajụ ya. Ọkwa mudeli nunu nwere ụlọ. Garebe na-akwasị akwasị. Ọ sị na ọ bụ onye ka. Na ọ bụ onye aka nna ya. Onye aka ya na-ele m ọkụ. Ya na-ebu m anya. Enwepụta ovu mbọsị. Onye buchi nwe n'aba aka mpụo. Olute n'ebe obi n'aka mpụo. Ọ bụ na ndị efe batala. N'aba atala akpụ ya. N'aba atala iji ya. O jidela onye Fulani. Ọ sị na ị ga-enye m ego. Maka na obe ego ka m ji gọta akpụ. Ego ka m ji gọta eji. Ụnụ tala eji mụ. Maka na obe ego ka m ji kọnya ji. Ego ka m ji gọta akpụ. Ụnụ tala akpụ m. Ụnụ ga-enye m ego. Onye Fulani nwere fonu. Wapa ala jeva. Ala jenge bia. Debi luliva. Ala jinwe bia. Wejo no ye buchi. Ego nebe ego yi. Onye buchi ego ya. Ala jinwe banya na moto. Wenwele ego.
nwenye n'onye ebuchi onye ebuchi nwe zụba abịa n'elu ibe onye ka a na-eme ọ na-agbola onye ebuchi ọgwụ ọ na-aga na n'iru ọ maala ọtụtụ ndị dibịa ọ maala pastọs ndị na-eme ekpele ọ bụ na onye ebuchi elesizi n'onye ọzọ ama nle ịma na ọ dịrọ mma anyụ na-ajọgbu onwe ya ọ bụ na onye ebuchi akpọsara ya anọgide ọkụ enwelu na chọpụ ya ọkwa agbavivi ya ihe ọja sụta ego onye ka gwa na-enye sendịla ọkụ ahụ omema gị na mma ya agao onye mele mma ya bụ m ya omejọ gị na njọ ya aga ibe onye meli ka eji ugwu nwa bụ onye ahụ o meleme odogo m anya na ọ bụ mmaji kọlọbịa bụ itu egwu Chineke onye dị n'ịkwụbi aka ọtọ ịkwụba aka ọtọ dị mma n'elu ụwa ọ bụ na ịkwụnye aka gị ọtọ nke ị nwere eziokwu wee sọrọ ụwa niile o meleme wewele ma ayụ na-ajọ ka njọ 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 ka nje nwale ekene ka nje kene onye na-agụlụ egwu a Sunday Dike Sunday Dike ọbịala nwanne ya dị o n'onwe obodo oyibo ni n'alụ n'ime nwa ego ka eji achụ alele Sunday achụgo ma alele ọ na-akwozu mama ya ya bụ na 27 nke Disemba niile ka ọ na-akwozu nne ya o zuru ikwu n'ibe niile babịali akwamozu maka na ọ bụ oli na ọnwụ olili na ọnwụnwụ ya bụ mbọsị ya ọ ga-akwozu nne ya ka nje ekene na ụba aka odogbu ndị a Sunday na-ekele gị anya bụ nwanne ya ezi maka onye ego m o onye ka m ochi na-edu ego m alụna ka anyị gaa Sunday si m nwale ekene ka nje ekene Sunday opinion onye mmekwa na m India ka ọ na-akpata ego Sunday opinion mmikwu bụ amụrụ nwa bụ nwa Sunday opinion na ọ bụ Sunday Dike anya na-ekele gị ma ọkwa ndị obodo oyibo ka nje nwere ekene ka nje kele ndị si na ya bụ nna kwụzie onye arama nna m ọrama na mmụọ ke nwa gana ka ọ dị melisi ọnọdụ ọrama na nwoke nwa na
ọbịa ka eji okwute ebe ndị ọra nwanna m onye m ngozi nna nna bụzie alụọ ka njeke n'uche akaka ya bụ onye mmenwelu nwanna m jungada ka ọ nọ ebe ọ bụ ka ọ na-akpata aka ya bụ na Uganda ịma n'obodo Abaka uche ọkaka onye mmụọ nwanna m ọkwa Uganda ka ọ na-akpata aka ya uche ọkaka Sunday na-ekele gị ọkwa anya bụ Sunday dịka emobe ebe anyị nwa gị kanja kana n'ụba aka ya bade mgbanwe ọjọ ogwogwo ego ka na-egwuda ije ego siri ike ogbo ga bụ njọ kanja nwala kana chuma nwaba anụ nyelo ọnyụ sana ntapu chukwu ma nwaba papa mgbe ejima His Highness Igwe Ebonyi steeti niile obonye ya bụ chukwu ma nwaba anụ nyelo ọnyụ sana ntapu ibulu mu hosel chukwu ma nwaba ọ sị mụ nwale kankana lọle ya bụ Kiruka chukwu ma nwaba n'ọbụ Sunday dịka n'ọbụ ya na-ekele gị chukwu ma nwaba anụ onyere ọnya ụsa na ntapu kanja nwala kanja kene ndị George mgbadike George n'ara nwa ọba ka o si bịa anyị male kanja nwala kanja kene na Amaka ya bụ nwunye George n'ara onye mmịata nna m ịma na mbọsị ọgbale nkwụ na anyị ijeli bi ya mbọsị abụgo mmeli wedin ya bụ na Delta steeti onye meli ibe njem alị ndị a ya bụ ọbụ onye mma onye kasụlụ obi onye mma ka njekana n'ugwu mama neki vesuo nwa ji visa mogo Lagos ka ọ na-akpata aka ya ọbọle na ndị obi n'ọbụ mma eze nna m gbamgbulu odogwu ebe abụ ka o si bịa dị ọbọle ndọ ya dịle mma n'egwu ogbole dịka kanja nwale kanja tem basket amụ na China nọọsị mụ n'anya na ọ bụ na n'Igbo akpati ego emidon akpati ego tem basket onye Enugu Ezika ọcha bịa lụwa n'ojio kanka niile butiki mmigwu ka o si bịa dị ile butiki
ile butiki dala ọlụ na ya dị o ile butiki o agbaghị nwa nọnye na-eche alụ n'ọdị mụma agbaghị nwa nọnye na-eche o dalụ na ka nje kene na onye ngwugwu n'ọsọ na ndị nna kwụlụ egwu a babụl mhose n'ọbụ mmigwo n'ọbụ ba mụrụ nwa bụ onye ngwugwu dịka n'ọbụ Sunday dịka ya na-ekene eba ka nje kene Sunday o egwu ife niile nwa Simon n'ọrama Simon nwali ọbọnyara akụzo ụmụnna ịma n'ụtọ ya dị n'ime ebe egwu azụ nwaobeba yi nwa gege egwu azụ nwale ekene ije kene egwu n'ika nwa oje ya bodogwu ndị a n'ọbụ Sunday dịka ya na-ekene eba goja na ndị ọnwe nwa nwasị ịgọ ọbalị ime ekwebelio chinka hụrụ anya eze bosi ndị ogidi ogbu efe ego dị n'elu kwebele m ajụ na-ajọ ka njọ ayo na-ajọ ka njọ kwebele m ajụ na-ajọ ka njọ ayo na-ajọ ka njọ ajụ na-ajọ ka njọ ayo na-ajọ ka njọ ajụ na-ajọ ka njọ ayo na-ajọ